in Nigeria right now because Oga didn't know ka Imagonu ka and the Odenigbo are insensitive to Ife Neme na Jos and around the country right now because ndị mmadụ nwụ ndị mmadụ nwụ ndị mmadụ nwụ and all mmadụ ma ụfa parents nwụ ụmụaka nwụ a lot of people ndị nwụrụ unu mee gịnị karịrị dọlụ ka aja dị n'anị and the ife na-ewutekarị na fanwụ on Palm Sunday and ndị a bụ Christians ha nwụ on Palm Sunday and ndị a bụ Christians and a na-asị anyị we should be on the lookout maka Easter that we should be on the lookout maka Easter ke ka mmadụ ga-esi wee bịa and emechakwa na alụ gọọmenti a na-asị ifo the defense minister na-asị minister for defense na-asị that's not human being ka ha bụ na mmadụ ma ụfa amụ senior for second chance that ndị chọrọ repent ndị chọrọ repent then ndị achọzi repent with ayemezi efa gịnị like I don't understand kedu ka mmadụ ga-esi wee chee kedu ka mmadụ ga-esi wee chee na onye ọbụla na-egbu nwaanyị dị ime onye ọbụla na-egbu ụmụaka ga-enwenwu repentance onye ọbụla na-ayafu ọbara onye ọbụla na-egbu a human being ga-enwenwu repentance achọrọ m ịghọta ka nghọta ya anyị dị m ịghọta ya kedu ka mmadụ ga-esi wee loo na onye ọbụla na-egbu mmadụ like mmadụ wepụtara obi ya na-egbu mmadụ like this na onye a nwere repentance n'obi ya how so anyị kwesịrị inyefa second chance anyị kwesịrị inye ha the reason to live and repent maka na gịnị mee maka na mmadụ ma ụfa ndị nke ha gburu ka onye ma ụfa ka m jụọ onye ndị nke egburu egbu kedu onye ma ụfa anyị na-ekwu that no ihe okporo ụzọ na-anarụcha ndụ na-ayafusi ọbara every now and then mmadụ ebinie from ebe ọbụla ọ nọ ebe ọbụla otu eri isi ọkpọkafụta isi ya si na tata na o ya egbu mmadụ achọrọ m ịghọta ka o si wee make sense achọrọ m ịghọta ka o si wee make sense because to me kịta no dey make sense to me at all so kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ka anyị kpaa nkata anụ ọ bụ na ị chọọ drop your message online jee na YouTube channel anyị Vote Odenigbo ọ bụkwa na ị chọọ drop ya na Facebook anyị nọ na Vote 104.3 FM na Facebook ịghọtago so aga na ebe ọ bụla nna nacheta azụ mgbe nna chetakwala azụ ka m pikie kọlụ nke nkwadote maka ya bụ ife fiala arụ o nwere ka ọ dị
Ewo. Wickedness has eaten deep into the hearts of men, all this killing for no reason. Onyejekwe Cecilia Dalo. Rihongu. Sim. Hi from Namibia. Wilson Dalo. Chukuma Brain Charles Sim. Good evening, Auntie Chinazo. Experience of the end times around the world. What we are seeing today, Jesus mighty Lord have told us everything in the Bible. I believe in the Almighty and His words. Dalo so. Dalo. Hello. All right. 0706-048-5853. My one at 0915-570-8347. 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Keki, good evening. After you beginning? No. Dalo so. Dalo. Bye. All right, I got watch a little bit na cheta azu ka I bido kwa ebe anyị kwụsị. Of course, amara m ihe m ga-ekwu. Sometimes ọ na matter dị otu a ịghọtago situation of ebe a na-ayafe ọbara a na-egbu mmadụ adị m ama ihe na-ekwu na-abụrụ gịnị ndị anụ awata afa na nkụ ha bụ mmadụ ha kedu ka esi fọọmụ ọfa onwe mgbe ha bụbu mmadụ nọkọtazie chenji kedu ife mere ama m that abịakwa na onwe ya na-akpọ asị na enwe course na enwe direction ịma teachings otu anyị bụ Christians agwaghị anyị sị anyị gịnị thou shall not kill. So before ifu onye gburu mmadụ ịma na onye ahụ abụrụ a Christian ọ bụghị a true Christian ọ na-afọ ọfọsụkwa true Christian. A normal Christian just chọọ ibi ndụ ya whether na ọ na-ekpe ekpere 3 times a day or 2 times a day or once ọ just chọọ igbu ezigbo mmadụ na-aga but a true Christian bụ onye a na-efulo ife niile dị na Bible to the letter. So enye ọbụla bụ na ọ na-ayafu ọbara na-etinye aka n'ife ọjọọ n'ife adọrọ ma onye ahụ abụọ dị Christian ọfọzụkwa na-aga na true Christian or not. Probably onye nwere ike iwu pagan maka adịrọ m sure na a traditionalist ọ bụkwuru na ọ bụ a traditionalist. Of course a na-agwakwa ụzọ ha dịkwa mma ụzọ dị traditionalist dị mma o nwere ndị dibịa ị ga-ejekwuru kịta sị gị gịnị mba ọ bụrụ igbu mmadụ ma emegide mba mana ị nwere ike ịbịa to them for protection ị nwere ike ịbịa to them for ịgba afa or whatever in a good way mana ọ bụrụ nke ka ayafu ọbara ma ka emegide mmadụ asị gị onye mere lot of other nwere dibịa so ya ọ bụ na unu anụgo ndị dibịa ha asị gị na ụmụaka abịalụ some of ụmụaka na-abụ ha ji hapụta ha aga for ke ya na-akpịa ha aga for ịgwọ ọgwụ ha chi iji mmadụ mere uche ọsọm dibias bụ ife n'aka Stefa nwatakịrị kwesịrị ịnọ skuul na-eche ka future ya na-eche ka ụwa ya si aga na-achọ ka o eshu weta ego through shortcut. Nkwa onwe onye nke jere ite mmadụ ọkpụ ule ọkwa na ngwa dị dibịa bie laftara ya amara m na o chenji dibịa ka na ọ dibịa bie nọkọta repent ya because ọ na-emebu ya. So onwe ka o si wee dị onwe ka ọ ma dị Jennifer ajụọ mmadụ kịta anụ a kedu ife na-eme ọ sị gị na ego na-akpa onye ọbụla mana kedu obi iji akpanya bụ ego ndị a ji egbukasị ya mmadụ kịta anụ a jụọ m etinyela ego n'isi those people akwụ ụgwọ ha gbuo mmadụ
Because awụtara m ka mmadụ ga-esi etete nnọọ suddenly ihe na-agụ gị agụụ bụ igbu mmadụ. The things we hunger for. Ọ dị egwu. Mana aga na ebe ọbụla nna na cheta azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ. Ndewo. Anaghị ekwu atọ na-eme. Ka ọ bụrụ na ọ dị n'aka. Ka m zaba na ọ dị n'aka. Ọ dị n'aka. Nwere ka anyị gbalịbe egwu ọ dị n'aka. Ide ego. Ka m na ọ dị n'aka. Ka anyị gbalịbe egwu ọ dị n'aka. Ọ dị n'aka. Nwere ka anyị gbalịbe egwu ọ dị n'aka. Ọ dị n'aka. Ka anyị gbalịbe egwu ọ dị n'aka. Nwere ka anyị gbalịbe egwu ọ dị n'aka. Gị na Aunty Chinonso. Me, I don't like wahala. Talk. Odogwa bro guy name. My way. Odogwa bro guy name. Emari guy name. Emai
Odogwabura guy name. Odogwabura guy name. Go down, baby, go down. Ukurogan. Adasia. Ukurogano. Adasia. Well, these people don't return my. It's part of the journey. Anacheta Gomazu na Volt 104.3 FM na Sinodalo. Yes, egwambo achikolo ife na-eme. Agwụ m ya n'ụbọchị nke taa sị na ihe na-eme na Naịjirịa kịta
anyị ama mkpuchi aka n'anya ma ọ mechie aka na ntị si na ya afụrọ ma ọ na ya anụrọ. Ka ịdị afụ ụzọ ịdị anụ ihe, ka ịdị anụ ihe ịdị afụ ụzọ, one way or the other ị nwetara information ife na-eme. Wee si n'ụbọchị nke taa dịka otu onye kwesịrị ichedo. Anyị ma na ka onye nche na-eche na ọbụna Chukwu echeghị obodo, onye nche na-eche n'efu. Anyị mana ya emewu nke bụ n'ọnya nwa bi erule anyị. Ka anyị mekene part anyị hapụzie maka nke Chukwu. Anyị ka eji wepụta si do your best and leave the rest. Leave the rest abụrụ ka Odinalụ nọrọ ebe a. Ọ maka na o nwere onye ka gị ike, onye bụ n'ọnya nwa bi edowe gị n'ụwa si gị ngwa were m wee na-aga. Mana unfortunately ebe anyị fụrụ onwe anyị, even ndị Igbo na-ahapụrụ ka fa mee nke fa kwesịrị ime adịghị eme. Ife fa na-agwa anyị bụ anyị hapụ fa ka fa na fa ga-repent, na fa ga-repent. Ajụjụ m wee bụrụ, kedu ka onye nwere obi na-egbu nne, na-egbu nwa, na-egbu nwa agadi, olileanya ka dị for that person? Onye aha ka ya repent nwu? Ọ ya bụ ajụjụ m n'ụbọchị nke taa. Anyị wee na-ekwukwe ka nke okporo ụzọ ndị bụ na fa adị etinye moto fa, ndị adị echeki moto fa, ndị abụrụ ndị nke bụ na moto ha dịgodo mma mana ụdị ihe ha na-agbagodo n'ụzọ. Ọkwa na anyị na-aya ndị ji egbe, anyị na-aya ndị na-ebu moto, anyị na-aya ndị ji egbe, anyị na-aya ndị ụgbọanị. Kedu ife anyị ga-eme ya? Kedu mgbe anyị ga-ebido take our responsibilities for our action n'obodo a? Alright, biko ịchọ ịkpọ mkpọ mụ mana gbatịnata redio gị, ohere dị ịkpọ, but biko rule number 1 anyị gbatịnata your radio. The noise dị too much. Ka anyị nwee ike kpaa nkata ka ụmụ nwanne ndị isi kpakọrọ ọnụ, ndị ga school, ndị gara akwụkwọ, ndị kọwalụ slate. Kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Kedu ife anyị eme ife na-eme n'obodo anyị n'ụbọchị nke taa? Kedu ka anyị esi wee wa ya bụ nwaanyị ukwu gbara? Kedu ka anyị esi wee mee ọnọdụ anyị nọ n'ime ya? Anyị ga-eche no a simple something because onwere ụmụ nwanne anyị dị involved. Bụtọ mmadụ na just imagine, chegodo onwe gị. Enwere a lot of people nọ na be anyị a n'Enugu anụ a ihe a metụta, ọ ụmụ nwanne fa nọ na Jos. Just imagine if fa na-aga through now. Madu nọrọ ebe ọ nọ na-asị anyị nyefe ohere na anyị agba ya alụfa. Mommy, keke ime. Good evening. Adịkwa m oyi. Mommy Uche, no. Ka ebe isi akpọ m. Ka ebe isi akpọ m n'ụbọchị nke taa. Amen. Daalụ.
what are you going by our prayers, but I never want. I am today better on a prayer every day for 9 days. I got for a call on kitchen again. Our Father in heaven. Okay, Melania, okay, make how much you sending anyone else. Okay, make that one. Amen. I will have mother and every mother, every son as I said, you don't have it there. Okay, that's there. Because I was your name will go. I am not the rabbi and I'm not cheap. You may not find that get it next that thank you for today. I was there. Dalo so. Dalo Mommy Uche, Dalo. And yes, I know Holy Week. Kita I know Holy Week before Easter. Be safe. Avoid the Amazon and Kaya. I say avoid the job and can ndị a nọrọ onwe fa no. Ha nọcha na their homes. Ihe anọ who beg safe. Ịdịrọkwụzi safe. Ndị nke a na asị na ndị jere ije abalị that day ha dị very happy, dị lucky because hapụrụ apụ. Not very bad. Even the home, one I now advise everybody to go home to. This is unsafe. Man, nah, more na la roller like this. And we check it down. When we can make sure man, no be me na sim na me because safety. And may look over my shoulder. Anything can happen. Ndị anọ na just some mmadụ ka ịba mmadụ it can all ga eme anybody. Onye eme onye ọbụla ebe ọbụla nọ. You are very very security conscious, especially ọbụna inwero because this time around ihe ke nkwụcha nkwu ihe ihe eji wee na-anakpu ụra ejiri wee na-anakpu ụra maka ka otu o si wee dị kịta ọkwa ọ bụzikwa all man for himself. Ọ na-adịkwa m ka ọ bụzikwa all man for himself maka ndị anyị na-atụ anya ga-echebe anyị adịghị echebezi. Ha na-eche ka ihe mee ka e wee mee something. Ha na-eche ka ihe mee ka e wee mee something. Ọ ihe mechiche mmadụ isi mmadụ naanị ya a wee chọba ihe a eme denye aka mmadụ chukwu kele ka ya pụta wee sị m ka anyị gbaghalụ. Anyị agbaghalụ ngwakwa ya. Anyị moreover anyị wụ peacemakers. Anyị ga-agbaghalụ nụ na anyị ga-enyefe ohere ka fa repent ya. Yes, anyị ga-enyefe time to repent. Ọ ya ọ pụtara kama anyị ga-aje chọọ ndị gburu mmadụ arrest ya fancha nyefa the right punishment ha deserve for ifefa me. And I say ngwanụ abịatagokwa m sị ka mma na uche onye adị njọ maka na enwekwa ike ọ bụ n'ụlọkwe ofu ihe a ọ na-elo mụnwa nwekwa ike ịfụ your point from ebe isi abịa ka anyị malụ na onye o kwesịrị ịbụ. Hello. Good evening. Ke ime? Afa gị bụ gịnị? Onwe ya? No. Now you get yourself, my brother. Yes. Yes.
fact the buy the make here for that for up the hand the room we had to make a fight here outside the house because this Christian we go remove here we had to make a fight here outside here before I would do a hand down with I'm telling you it's better than I will up walk broke card what's up one door of my God thank you Daalụ so. Ihe mma bụ gịnị ka anyị hapụ iji mma wee bịa gunfight. Ihe ga-egbu gị ọsịsọ bụ na mmadụ ji egbe wee bịa ọgụ gị wee were mma ma ọ jiri osisi. Gị nwa nọrụzie ebe ị nọ mara onye ga-eme gịnị onye ya ebu ụzọ nwụ. Because sometimes anyị adịghị amadị how to prepare ourselves. Anyị amara otu esi akwado ejikere for something. So ebe ọbụla ị nọ ọbụla ị na-akwado even onye ọbụla gị na ya na-emekọ ihe ji egbe na-abịa gị wee jee vute mma. It's okay. Ọ dịkwa mma. Onye ọbụla ị mara nke specialized ị nwekwa ike ọbụla before onye ahụ agbapụ egbe gị nwa nwere ike ọbụla ịdị very good na ịtụ mma ịtụọ ya ịtụgbuo ya ozugbo. Anyị atọrọkwa ọchị because ihe anyị nọ n'ime ya kịta bụkwa gịnị bute mee gịnị gbuo ihe ndị na-achị anyị na ndị decide na fa ga-adị abụ animals without rules ọnọdụ ha dowela anyị ya. Hello. Ka ime ka afọ gị na ebe isi akpọ m no Moses Daalụ so. Alright, ụbọchị na-emezikwa rapụ ị na-anya na time anyị fụ na oge anyị adịrọzi. So ọ bụ na o nwere ihe ịchọ ịgwa m ịkpọ m kịta. Hello. Good evening. Ka ime? Afa gị bụ gịnị? Ifeanyị Chukwu nnọọ gaa n'iru. Ọ dịkwa. Daalụ so. Daalụ. All the power of knowledge.
manipulation. Even when these two things, or whatever position each or man no. Yes. You know, they na a poor man's way go a poor man's way high position. Oh, mak no we knowledge, only your ma ho do barrier, and don't we the power to buy people's mind in a cunning way. Oh, you can have manipulation. Manipulation ain't where yours are to sing into your ears. If I feel is asia. Even ana agwa eziokwu ya dị like ya. The asị yitewere gị eziokwu ka a na-agwa gị n'ụzọ na-adịrọ mma. Onye ka ejiwe dalụ Nigeria yasa. Hello. Ka ime? No. Ka side ebe isi n'Enugu wee na-akpọ m. No. That's number one. Number two, prayer. Bible said that a prayerful child of God is a powerful child of God. The Lord is my shepherd, I shall not want. You understand me? One day, my junior brother in the motor. On a one of the equipment, I actually can you imagine? I'm going to have a bit on a motor step because you must go. It also. Speaking about a motor like me. Take it to learn a lesson to me today, which you will be an atom. You understand me? Here that's about that. Bible said that if my people who I call by my name humble themselves, pray. The prayerful child of God is a powerful child of God. Onwe he ga-eme ụmụ Chineke. Ọsọkwa ihe gọọmenti a na-eme. Ọsọ akụkọta ihe niile ọbụla ha chọrọ n'obodo a bụrụ ya ọnụ ụwa aka obere. Ihe mmadụ bụ onye na-asị ka emeri ndị ekwuru na Plateau ma ndị egwu na Pankton. Ibi maka ebe na Patlen ebe a n'Enugu anya. Some doctors achọghị itiriti bido otu a. Mana ha na-anwụ ha nọ conscious. Ihe ha dịrọ mma. Ọ sị na anyị nwere good leadership. Ọ bụ na Tinubu bụ somebody nwere Christian mind n'ime ya. Ọgụ na ọmụzọ ebe ọ na-ekpere. O nwere ihe dịka obi ekpere n'ime ya. O kwesịrị ime ihe mere ndị anwụchara anwụ nọ. Ike na-ewe m iwe bọtụ ya dịbara. Ọ Chineke bụ onye nwere ike izi obodo a. Na-ekpere. Bye-bye. Daalụ sọ. Daalụ. All right. Ikpe ekpere dị mma. Ọ dị very, very important suggestion. Onye ọzọ bụ gịnị na-ekpere bụ ife ga-anapụta anyị n'ọnọdụ anyị nọ ya. Well, ichezozia na ndị na-anwụ na-ekpe ekpere. Ndị na-anwụ na-ekpe ekpere. They pray too. Ịma nsị m na ekpere ha niile erughị n'igwe. Ịma nsị m na ekpere ha niile adịghị eru n'igwe. O nwere ka ị ga-esi egwa m that kind thing kwete. Ekpere ha niile na-eme gịnị na-eru n'igwe kama na ị na-ekpe ekpere ikwesị ime gịnị ijide ihe ọzọ n'aka na-abụ. Ọsọ onwe ndị isi adịrọ mma. Onwe ndị isi adị ka mmadụ ga-esi mmadụ na-abịa igbu gị wite mma. Ikpewego Holy Ghost fire. Ka ebe mma nke gị dị, ka ebe mma nke gị dị, because like this now, like ndị doctors say if we kita abụrụ ekpere. Those doctors too na-ekpe ekpere. Ekpere dị mma. Anyị bụ Christian mana onye anwa bụ ihe bụ our problem. Ihe niile abụghị ekpere. O nwere some certain things ị kwesị iji aka gị mepụtara onwe gị. O nwere some things ị kwesị iji aka gị mepụtara onwe gị. Mmadụ na-abịa igbu gị na ifo mmadụ ka o ji egbe. Of every solution ihe bata gị n'obi bụ gịnị ekpere. Ọ bụ na ọ na-work otu a ekpere ikpe Chukwu protect gị probably ikpe Psalm 23. Ọ kara ịbụ ụdị ihe a na-abịa magically
ha ma mfụ gị ọ ha fụgodu gị sef onye nke a kpere ekpere taa ka agaba ndị agba gị ihe a ga-agba gị tọtọ ihe a ga-agba gị a ga-egbu gị ma mma n'enu ya ekpere dị mma ekpere bụ gịnị Chukwu inyegodo gị anyị discerning spirit ihe na-eme ka anyị malụ some of us sef ihe na-eme anyị adị ama anyị adị adịdị alert na our environment n'obodo Naijiria ka ịnụ ka mmadụ na-agba ọsọ ijegodo ije enyo my brother ị kwesịrị ije onwe ife inwe ije bupụta ya because the fight is not for the weak. The fight are brought for the weak. And if you keep running, so sometimes people say face your fears, face if half an mega attack head on. You could see no face say head on. All the is good. Better not avert a lot of things. Man, if that a situation a rugo nke your life is at risk. Madi ibegi. Hey. Ewo wike. Wike manye weni ike mana asị na ọmụ gị jide Bible n'aka nni. Jide ife ọbụla i nwere ike ijide in case ọ dị physical n'aka ekpe. Ebe a ka ọ ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Si unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM. Meanwhile, Brain Child sent a message on YouTube saying, good evening, Auntie Chinazo, and God bless your handwork at all times. Thank you. Brain Child said he wasted time, he praised him online. Dalo so, and my call again. Dalo, and actually, me kuno malo na iya right na reba o makunu. Without you, I am a never, So now soon, ko edini echi ko bro so munu ngano na Volt 104.3 FM. Afambanti Chinazo and also Maruna Comfort Zone. Na bia lege one so kwa na 7. Aya bia malu ife na aya ginobi. Kawalia onye amamma gi ikpe. Onye di open-minded, onye di willing and experienced. Igwa gi what to do and what not to do. Mani ya uni na-eme, mee gini, use your head. Ka ọ dị echi dewo.